onye nwa nwoke gụọ anyị na anụ nwanyị taa ka o wepụ ofu ọjị. Welcome to Dixon Event Channel. Like our videos, comment, subscribe. You can suggest a video. Remember to subscribe and turn on the bell icon. Like this particular video. Thank you so much. Dr. Ifani Egwatu. Please take the kola to the chairman. DJ, you can please more. Let's go. Thank you. Once you look at Yaka, I have received it. Thank you. We have just been presented with kola nut. Biko, MC ga-edum na-eje ozi gbasara ọjị a. Ị ga-eburu ụzọ bujere ya onye kwe onye anyị nwe ya nwanyị. Sir Jude Okafọ wejere gọwapụ ofu ọjị. Wejelu onye nwa nwoke gụọ anyị na anụ nwanyị taa ka o wepụ ofu ọjị. Afọ bụ Eze Nwankwọ, Chief Eze Nwankwọ. M ga-asị gị ka m wepụ ofu ọjị eji bụrụ chairman. Were ofu ọjị wejelu onye ani ebe anyị nọ, ani Lagos, onye Yoruba.